Govano steeti bụ Anambra bụ ọkammụta Chukwuma Soludo agbago anaka na-ekpe ikpe n'ime steeti a ka ha gbaa mbọ guzoro n'okere ọrụ dịrị ha na ọ bụghị naanị nchekwube naanị mmadụ nkịtị nwere kama mmadụ niile. Govano Soludo bụ onye nke gbasapụrụ ya bụ aka arịrịọ wee rịọ ya na ya bụ aja misa eji wee tụ mma iji wee cheta mmalite afọ ndị ọkaikpe nke afọ 2023 na Anambra steeti. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ maka nke a. Dịka anọchitere anya ya site n'aka osote ya bụ dọkịnta Onyekachukwu Ibezim, Govano Soludo gwara ndị Naịjirịa ka ha gbaa mbọ tinyewanye uchu ma gwakwa ha na enwere ọdịmma n'ọdịnihu dịka ọ na-eto ndị ngalaba judiciary maka agbammbọ ha ya na etu ha na ndị na-eme iwu si alụkọ ọrụ. Govano Soludo toro etu ha si ewepụta ọrụ ha nke ọma. Na nzaghachi, onye chief judge nke steeti a Justice Ọnọchie Anyachabelu kwere nkwa na ndị judiciary ga-agba mbọ na-alụkwa ọrụ ha nke ọma dịka ndị na-ekpe ikpe ziri ezi. O kwuru na ọ bụ na judiciary kpee ikpe aghụghọ, ọ ga-abụzi nke na-enweghị ike iweta ezi ọnọdụ n'obodo.